Odegu abotana. Lelo diopara abotana wan. Omonne ga wuye go iburi be ga wuye go.
onye nwe nkụ a na-epe ọwa aka nchawa ọ ya ka unu ga-eseletiri egwu a now ka a na-adịla aba na-agbakọsi egwu ka ala gbabi ya abụọ ka m nweta ihe m chọga because enwebeghị m nwere unu lee ebelebe gburu na today na ọkaigwe ọban unu ga-agba na ọnwa dị too much awụgidere ego na ọkaigwe ọban a na-ajụ ọgịnị ya wa agba ọbụ niile ọkaigwe niile for na enwebeghị m nwere this night which I only learn a chamok now. Can me tell my target? Come back and chawa. Go on the high book. I would hire G. Go on a bria. Go on a bruise. I got a walk. I got a tea now. Oh, my boy, I got a buru do to Indian as I carry. In another Gabuego, Bona, Mandy Dodge and a tight, and Mandy getting a bra, Mandy getting any corner. Wow, I said, I don't know. I can't shilling, my own shilling, I'm going to buy your shilling. But if you want to buy 100,000, whatever I can, I'll get a tracker. I can't give it to the auto car. If you want to say, nah, all the Barotan car, you have to why I can answer. You have to say, on that side, which you have to faint. Now, God, what happened to Kelly?
Wow.